Ọgadị ka olu ebube ezi Chukwu ga-enye anyị ihe anyị rịọ. Ka njọkana mma nwere oge eji achọ ya ihe. Ibualaji ibu ife onye nwe ka o ji eko ife mata abụghị na ekokwa na watoyo ebere na-emelụ m onye na-ada ekochalụ ihe ọ gaghị na ọnwa obere iko ọ na-ama mma. Wow. Okay. All right. So, you mean yeah, nke na-eme na Joburg fa na-egbu onwe fa nwanne ebunye m intel ka mmalị ife na-eme na Jozi. Good morning, Stan easy. Okay, Cosmos, I greet you. Rata family, ife dị mma na anyị Nze Frank Merije nwanne. So nna onwelu vidio m bịara across once okay like I discuss kene ịma na onwelu ife bụ na ọ na-eme sometimes gịwazi na-ewekwa uche na apịkọ abịa watch ya ka Senator Ned Nwoko ebe ọ grantly interview na Channels Television na nwoke a na-appoint na-enidi ka create kwuo one more state ka emezuo South East abụọ sure nwanne democracy yetego so na-epush na a ga-enwekwu one more state. At the same time ọ na-akọwa that na the only solution to problem enwe na South East bụ si release Maazị Nnamdi Kanu. This man ada enekwa mmadụ anya n'iru ọ ga-akwanyere gị ugwu mana ọ ga-agwa gị etu o si dị iyetego ọ ga-agwa gị ya. Unu ga-echeta ọ na-abụ ife na-eme mgbe ụfọdụ ana m alaiki ka nchi ọchị ya kpatara na mmadụ nwụọ ọ bụrụ na mụ na onye ahụ nwebu beef m ga na-agbakwa ya the war here na-achịkwa ya ọchị still na-ebu nwanne ya nwoke na ihe aba mba no concern me, you don't have respect for the dead. Nke a ị na-eme nkọghịrị amami na wata ihe ọbụla megolun a ga-eji ya nye reference. O nwere oge nna gwa unu wee sị mana ọfụ Soludo a na-abata na-eti Nnamdi Kanu ka o wukwa onye ọbụla anya na ya abụkwa strategy no campaign strategy. Ụfọdụ asị gịnị enwekwa ya mmadụ ya eme ngwe anaghị ya campaign ka eji onye eme onye ọbụla karịa ya tipịaba o jebulite kesi Maazị Nnamdi Kanu ya ndị be anyị ife dị na-abụ eye service. Anyị nwa nọ emefe blogging content creators anyị na-edebe arụ nọọsụ anyị nwa ma how to woo people ma ọkwa na ịma agụ ha nwa nọkwa side nke ha na-create kwa their own. A na-enwe ndị a na-akwụ ụgwọ na-edelufa script na campaign strategies na ife ị ga-eme na oge Fada Mbaka nọzi n'ụna ya na ike agwụgwọ ịma na ojecha nga na Amerịka
ojecha nga ahụ o jere oge ahụ Fada Mbaka nga o jiri bụ na agwara ya na be Amerịka jee Amerịka jee nọrọ ka ameki achụa na ọ na saịda nso ife a na-akpọ ya bụ nga sinsi ahụ o jechara ameni alọ nga ahụ ọ nọrụ na ije ahụ o gbu karịa dị man gwogwo tọsọ ozugbo ọ batara nna nke ya gaa na obidokwa tibekwa mkpu Maazị Nnamdi Kanu. Onye ọzọ na-eme eye service n'isi Maazị Nnamdi Kanu na-abụ Ebuka Obi nọkọtakwa ọmarakwa ma kpakwa ndị Igbo aka ebe ọ na maka na ịchọkwara ịnweta ndị Igbo iwelite okwu Biafra maka ịchọọ ka ị gbaraba followers ị na-etisi ike Biafra nketa nke echi ala ọvụ ọha ga-ekwurobịa ma eju na ihe eme na iwe sabona mana gee ntị Ned Nwoko adịghị na ego federal gọọmenti ga-enye ya anya n'ime a na-agbara gị ike ya bie ndụ ya ka o si chọọ mana ọ na-apụta ọ pụta okwu onye na-eke oside ife nchọrọ ịjụ ndị gọvanọs nọ na South East ma ndị pụrụ apụ bụ unu na-ekwudokwu Maazị Nnamdi Kanu a na-azụ na ụnụ adịghị ekwe ka anyị mara about it ka ọ nọọ etu a because o nwekwa ife mma bụ gọọmenti ife mma bụ demokrasi bụ nọọ ndị a nwe dị gọọmenti. So gịnị mere na most of the things a na-ekwu gbasara nwanne anyị na unu na-ekwu ya in secret adịghị eme ya public mana o doro anya na ụjọ na-atụ ụnụ enwe ife bụ na ịpụta kwuo no need ka ekwuzie okwu a the whole South East governors niile agbakọ ọkwa enwe South East Governors Forum nke the chairman kịta dịka ama ma Hope Uzodimma bụ the chairman onwe mgbe akpọkuo bụ chairman ya Peter Obi ahead gokwa ya before so ọ na-ama agbakọ n'unwu nnọọ just ka anyị kwuzie ya nnọọ because na enwe ebe ife na-adịkatazi alụ onye aka ọnụ na aya ekwunwu just mee meeting kwuo ka strategy ga-eji ka akpọpụta Nnamdi Kanu maka mgbe n'anya na gọọmenti ga-eme gị ya iweje ọnụ ebe onye nke a mere iweje ọnụ ebe onye nke a mere Lekwa Soludo ka a na-eme interview ọ sị na ya eme expect ka a dọbata bịa na okwu gbasara datin ịghọtago manova adịtị manova ya kọlive ọzọ jewalụ ịghọtago onwe ha anyị nwabụgodu ndị mmadụ nwere ike anya na voice anyị abụrụ ofu na okwu Maazị Nnamdi Kanu voice anyị abụrụ ofu anọ ka o si kwesịrị ịdị mana o nweziri ihe gọọmenti kwesịrị stand upon ihe niile a nọ sit at home ọ na-enweta ndị mmadụ na their business still gọọmenti aslakịrị aka na tax Monde a bụ ebe mkpa ha ma ya bụrụ na ha natara their own tax mana oge ọ na-eche okuzi ndị mmadụ still they don't care. Aga m emepekwa anya ụnụ small this night. Ihe niile na-eme n'ala Igbo bụ politics. Ị na-anụ ya na-agwa gị ihe niile na-eme n'ala Igbo bụ politics. All these people bụrụ onwe ha leaders. Ha ncha niile bụ ekwensu ajọ mmụọ. Onwe ha nke obi dị mma n'ime ha ncha. Ihe bugara ha na that seat fano nkwafa kwere ekwe biko ịma na onye na-erikarịcha ka ọ na-agụkarịcha amalive ga-adị mma wee si elu gị ọnya fancha niile masịrị n'ọnya ya kpatara na onwero nke nwere voice and I've had Rosie popular with the people. The only popular governor enwere kịta bụ nke Abia State
and nke Enugu alba anụkwa voices from the corner na-ewetara nke Enugu steeti ọnụ mana efugokwa nke Abịa mana ọkwa in the area of development ya n'ịmago ụdị ụzọ ọ na-alụ na the workforce ọ na-employ so ị na-ya anya efu na onye ọbụla enweba ife a ga-etinye side ahụ mana nwoke gbasiri ike fa ga-anọwu meeting kwuo si okay you know what na anyị ga-eje ka anyị jefu Nnamdi Kanu ọ bụrụ individual na fa ncha chọrọ efu ya unu eje na kuje ebe ọ nọ afịa etu anwa ndị chibulachi ma ndị okenye anyị masị mgbe a si wee jee anyị fụrụ nna anyị ukwu Dr. Ezife Ọkwadike Owigbo ukwu o tinyere ije ọkpa ihe a ka gọọmenti na-eme ife a ka eji ama ndị okenye most of the times m na-ekwu okwu ebe a ana m ewere onwe m jee tinye n'ime okenye asif na m bụ dị okenye ka m wee nwee ike ịgwa ndị mmadụ okwu m nwere ike nje claim ife mee 1950 ọ dịka ma ọ na ya mana ewere m onwe m fanye n'ime okenye so I'll be able to express myself, I'll be able to talk to people maka o nwere ka esi na-ene mmadụ anya egwu onye a atụba gị ya kpata nje ekpuchi anya m ka ị ma na m achọrọ dị ide enegha ya n'ihu anyị bụ individual mmadụ ebe anyị ga na-eme nnasị napịa ebe a ndị nke asị nnasị kpọpụta ya na-abịa anyị na-eme yọyọyọyọyọ nke bụ gọọmenti unu kwesịrị iteki giant step no matter what ịnegharị anya ị ga-afụ na ya abụ a na-eme ya ndị a na-aga emenwu ya ịghọtago e nwere ike gị nwere laikụrụ Nnamdi Kanu for anything mana nke bụkwa eziokwu bụ na ihe a na-eme bụ na a ga-emenwu ya a na-eme nke a join ya na nke a na-eme ndị Igbo before ife bụ mmadụ igwe onwe eziokwu enwere ike iwe na-ewego enwere ike laikụrụ Maazị Nnamdi Kanu for anything ihe niile ọ na-eme na-ewego iwe mana sometimes ife a ga-eme bụ ka anyị nenegodo the fact dị dị bụ jụọ onwe gị ajụjụ na ọ bụ na ngị nwa bụ papa Maazị Nnamdi Kanu ị ga-eje na-enete ya ka ọ na-eme eje nete ya this 4 years ọ nọ n'ime ị ga-enwenwu mind je nete ya asị na ọnwa go ya bụkwa na ọ na-akọmiti o nwere ife bụ obi nwa a na-azị ya n'afa obi nwa some of our brothers nwere ndị nwe obi okwute na-emekwa gị expect ka ị nwee the same obi ka ọ wee bụ na-ebu ikwu ekwuru ebe ahụ ha ma na ụwa adịrọ like that o nwere many things nji wee like yo n'owu Igbo mụnwa bụ n'owu Igbo o nwere many things nji like onwe m ọkwa ifu ka njide ụwa etu a ya ememe nwunye na ka njichie yo na it's not me iwe nwee ebe a na-ewelu enya ịrasịa ajụjụ ka m jụ simple question ọ bụ na ngị mụtalụ Maazị Nnamdi Kanu ọ bụ na ngị nwa mụtala ya o wee bụ na ọ nọ na Kuje etu esi jide ya kịta DSS ị ga-aga ịneti ya ka ọ na-eme aga ịneti ya ngị nwa bụ gọvanọ ka m na-ajụ ka m welu gọvanọ nke Anambra steeti mahadum sacrifice nna na-emelụ nwa ka gị bụ Soludo melụ nwa gị ụbọ ọzọ nna ije soro ya na-eme big flex ọ normal ị ga-ekwe m ya i exhibit by any character ga-eju anyị nwere interest na music ọ bụ na ị na-anya ị ga-afụ mmadụ dịka ọzọ Igbo ndụ atọ 1000 nna anyị ukwu injinia atọ Ezenugbo ị na-anya ị ga-ama na ọ dị passionate about music a na-akụri egwu ahụ ọ gbaa ihe ọzọ ị ga-anụ nye onye 5 million a na-akụkwari egwu nke nwe ha passion for music anyị jiri amalụ if not anyị ga na-afụgo nke na ndị ogene ịghọtago ị bụrụ onye izi anyị nwere sitting governor na Osun steeti
gọvanọ ndị Ọshụn ọkwa Adeleke, ọkwa ya bụ Adeleke nke na-agba egwu ị na-ndị ma na anya fụ ka o si agba egwu nke ya na-emekwa n'oburu ibu ọ gbasa ya ọ gbasie ya ike efu passion for music ị bụrụ onye music mana asị fada ịbụ idecide ya ka ịdọnyelụ nwa gị arụ ka itinyelu ya arụ n'egwu ọ na-eme ịdọnye irugu na vidiyo ịbụ mgbe ọsọ ejuru ya ma na rekọdụ ọsị gị ịsọrọ ka ị gbaa ọsọ ịnọdụlụ nwa gị a na-efu na nwa gị a na-awụ ya ọnụ steady due to character ọ na-eme exhibit ife ọ bụ character nwa ihu gọvanọ ga na-eme exhibit anyị nwe ihe a na-agwa Justice Oputa nke nwụrụ anwụ oge nwa ya nwoke bụ Charlie Boy na-eme ihe egwu 1982 83 84 gbagobe as a father negodu rank the man mana ọ nagidere ya ọ nagidekwala ya a na-eje wezie ya na ọ mụtara Nnamdi Kanu o wee bụrụ a very stubborn child ọ bụrụ na onwe ọ da anụ ihe ife nna ajụgo bụ otu agba ị ga-arapịa di ya ị ga-arapịa a na-enwe anwa wee nye ọkpa gị wee jee di ya ebe eji nwa gị na n'ihene ọga ịnenesia nwa gị aghachi ịpụ obi anya ekwe na-ata gị obi ama ekwe gị na wayo ọkwa mmadụ ka anyị bụ nwanne n'anya ị mara na isi ebe a na-apụ na ihe ndị mmadụ na-afụ bụ na nwa ya nọ na prison ị na-apụ anya nwa gị anyere gị bụ anya hope na ị ga-akpọpụta nwa ya ebe a and nwa gị anọ ebe a bụrụgo hope nyere many people nọ n'ime ebe a na mpụta ha na abịa ha n'okwu onye a na onye a ga-enye aka maka ọ ka esi eme ya na nga isi kwere na nga na-apụ ibugodu star ibu hope nyere thousands of them n'ime ebe a ụfọdụ dị achọ nọmba dee n'akwụkwọ nye gị biko ịpụọ gị kpọọ na-agụ egbuo n'ahịa ebe ọ bụgodu bread this that anyị nwa na-eje na-enetasị ndị mmadụ kwụrụ na afụrụ m ana m eje na prison je neta ndị nọ dị ya njeruo ebe ahụ adịmafụ obi nji ana na njecha ya wallet m na-eti eti ndị ayọ ga-ayịyọ ndị nọ n'ime ya ọ ga-ayịyọ ga ige empty account gị I wish na child n'aka m na aka m like ije ebe a jee nyefe ife efu men efusia boys nọ n'ime ebe a onwe nke ị ga-ejecha nenecha ike pụọ like that you go give them money kwekwe nkwa na ị ga-echigata azụ ma ya bụ ozi a na ichigata nwụrụ so nke ahụ si ebe a na-apụ ndị nọ n'ime enwego hope na ọkpọgoduru ha kọlụ ma ọkwanụ na amakwana mgbe na-adịrọ anya na ọ ga-abịakwa ịfụfa because a na-eje eneje most ndị na-eje enejekarị ndị mmadụ bụ ndị nọgoro na nga mụra dị hardship nwesikwa friends dị a anọkọta ọbịa jụọ eze onye ọpụgo nwere ike si gịnị na ọka nọkwa ebe a na by the time gịnị anọ n'ime sel vibe ya gbagote ị na-alaiki vibe ya ị ga-alaikwa ịbịakwa malụ ka o si nọ so ndị a na-eje out of passion so onwe ha ka ije na prison fụcha nwa gị ka ị naba iruo ịlahụ ụla maka ọhọ nga mụrụ ya nwee mụrụ ọ na-arịgharị gị n'ahụ ị na-apịchi ya na-ego ọgwụ dị na ya na-eme anyị asị na oke eje ụlọ ọgwụ esi mba etu a ka isi wee pichagide ya kpojebe ya n'ụlọ akwụkwọ megide onwe ike jebere onwe ya megide mara ihe bụrụ mmadụ gịnị adịgo like this is your son is your blood na bịa ka ị ya anọzi wee nụ na mere nke wee jee nwudi ya kpụrụ ya tii na nga wee bụrụ esi ndị oyigo your fellow governors nna bịa nụ ka anyị kpojere onye ọkpa mana iruo ka anyị dụ onye ọdụ ụna a na-ekwuzi ọ ga-edobe ọdụ ebe a ma ọ ka anyị kpọpụtagodi anyị ọpụtazie ka anyị na ya kwube ọ bụrụ na ze gọvanọ na ihe anara nwa mmadụ na beelu onye ndị ga-anọ beelu ya ada achọ mmadụ achọ maka na enyebugokwu ya bifo akwụrụ emitiri up with the bail conditions a perfect ya dị beelu ọpụta ọ nọrọzi outside na-eje dị court no outside ka o si ejebu court a bifo unu ga-emenwu ya
I dey tell you. Ọ bụgodu na unu achị eme ya before mana nke o ji ọnụ ya wee sị onye bụ that person ya pụta na ọ bụ na ya si ebe a pụta onye bụ that person asị na onye nwa na-eme nke ma ọ na-eme nke ọzọ. A na-ajụ mmadụ kama capitalize ya na ya ka isi chọọ ka eme ihe kwuo ihe bụ uche gị. Ifuru ESN ị ga-edisband ya na ya chọọ ya si o ngwa ke nke unu chọrọ ka enwe ndị ya wee sị na ya naghị enwe one central na-eji wee nwekwa central ga-abụ udo ka abịa bụ onwe nke a dị n'Imo steeti na ya nwa ga na-eme nke a mee nke a akpa ya kpọgbuo ya mma na agba ejikwe politiks wee mee ya because n'ọnụ vidiyo m mere ụbọchị a na-agwa gọvanọ ọ bụrụ na ebunye ndị ofu moto ka anyị so n'abalị a na-aga m emepe ụlọ anya. ị mana these boys ya na-eje eji ndụ ha agba gambling. That is ndị a dọnyere iru bụ ndị gọọmenti Anambra steeti ji alụ ọrụ asị agụ na-eche mba na ndị a na mana na-eji ndị ụgwọ ọnwa. I dey tell you, ụgwọ ọnwa abụkwa 1, 2, 3, 4 months ma nke isi chọọ ka onye a na-arụ ọrụ agwazie ya ego na na-akwụ ndị a nwanne ibebe akwa. Ọkwa ifuru onye ji gọọmenti buru ihe o bụ isi ụkpọrọ. Ọkwa ifuru gọọmenti aka anyị sị na ndị a bụ na ndị a na-achị anyị na ndị a obi ha bụ obi okwute. They are not good because na ọrụ adịrọ ife anụnwa bụ dat na be anyị ama adịzi mma. Onye na-eme kidnapping na-ege ntị o wee na-eme obute ofu onye wee kwụọ ya 10 million 20 million otu a nsị anụsị a na-akpọ afọ ego mmadụ bụ ya bụ ndị abịa buru akwa ego na akwa akwụrụ 40 million. Gwage ntị ụmụazị nọ wit ndị a na-akwụ ụdị ụgwọ ha na-ekere nke ha a na-enye ha ego. Onye ahụ ga-apụta iwesị ya bịa buru egbe ka a na-akwụ ya ego na 100,000 200,000 150,000. Are they possible? Nwoke ya ewere ndụ ya tie ndụ ya na ya na-eme vidiyo wee na-asị biko si mee ndị ọfụma na ndị a mfụ na fa dị gallant na fa dị capable ime anything mana o nwere ihe anya na-ene anya wee na-eme ya ife come and serve your fatherland nsa abụcha mgbala aka ụdịbe adịrọ kama m ga-asa avụ gị with grudges ọ ga ka m bụrụ a disobedient child and no go serve. Mmadụ wepụtaziri onwe ya ka ya jee batụlọ ndị ene na-aba n'ime ọhịa na-apụta ezie ha na-aba ama elele ambush na-eche ha eche. Now anyị nwa bụ ndị nọ outside ha ya ekwe ka ịmalụ ihe na-eme India. Ọ bụ na ha ya dị fair enough ha gwa anyị mmadụ one ndị a na-eche nche ndị a nụnwa ebube agwa na ndị otu mmadụ one dị njọ ndị merụrụ ahụ ha ga-enyenwu anyị nọmba mmadụ one merụgoro ahụ sofa nọ n'ụlọ ọgwụ. Ha ga-enyenwu anyị ndị a nọ n'ụlọ ọgwụ ka their faith kedu assurance ha nwụọ anwụọ etu a ha na ebe a kedu ihe a na-emere ndị be ha. O nwere one driver bụ m wee si Lagos na-anata trackers because not trackers ka m na-use. O wee na-agwa m company ọ na-arụburu ọrụ before. Company a na-agwa bụkwa big company achọghị m ịkpọ afa ya na-arụbu di ya ha nara ID card narago nke na ya n'ịmago enye gị ọrụ ị na-alụ
o wee sị na o nwere driver ha senior driver and the man ka o si wee kwuru the man alụbeghị ụlọ that time ka o si wee kwuru ya sị na the man nwere accident wee nwụọ na ihe ọga ha nyere famili ya bụ 100,000 anya mmiri agba m ọ sị na afta ka ya mecha nọ ya ka ya ji wee si na kọmpini ahụ pụọ ka ya ọ bụ nọ afọ ka ya jetara etu a ka ọ dị ọga nche rụrụ gị ọrụ nche rụrụ gị ọrụ mma ewepụta obi nrụọ ya mana ị ga-eme ihe mụ na gị kwuru anything ọbụla nwere to do with security ndị ọbụla tinyere isi ebe a kwetara na ha arụ dị ọrụ ọ ga na-akwụ sekuriti ezigbo ụgwọ ndị be anyị bi Amerịka ma ọ bisi obodo oyibo na-alụ bouncers ma sekuriti jee ka ịfụ ego ọ na-akwụ ha a na-akwụnite ha ụgwọ ịmakwa ya bụ sekuriti ịmakwadị na ndị a na-ebu ego ọ na Naịjirịa ka polisi na-ebu ego polisi ahụ ebu ego na abroad ndị na-ebu ego bụ sekuriti ọ ndị sekuriti na transpọtụ ego ndị sekuriti na transpọtụ gold ihe ọbụla bụ trejọ ọfanwa na ya ka o ji bụrụ sekuriti for that a na-akwụ ezigbo ụgwọ ịchọọ ka agba egbe agbaba egbe ha nwa bụ ndị na-efe esi hijackers ndị ka hijackers ma ndị smugglers enwere ike ọ bụrụ na ọ sị na ihe na-eme anyway onye na-alụ sekuriti ekwesịrị na ya na-akwụ ezigbo ụgwọ ana ime ejidi ụgwọ 1 month atọ nwaanyị ga-ejiji ụgwọ ịmakwa ihe bụ life ya ka o tiri n'ihi ala headquarters local government anyị last 2 years ọkwa eje ebe a agbagburu ndị sekuriti na-abụ gbaa abụ dịka nwoke ahụ onwewo mmanụ nwere rentals dị a agbagburu more than 7 people sekuriti dara na dị ọrụ onye a aka n'obi gbagbuo sekuriti ka ihe o ji gbagbuo ya mebi ọ gbara ya ka o buru egbe ya ịghọtago o nwere ike ọ gbara ya buru egbe sekuriti a na like that na nke ahụ nwụrụ etu a ka esi kwadebe o nwe ihe gọọmenti ga-enye famili ya asị n'ọhịa ka asịkwa nnọọ na bụ na as long as ebudi sekuriti a ga-enye gị ụlọ n'Ọka ọ sị ya bụrụ na 2 bedroom ka a ga-enye gị ọ bụrụ nke gị jụọ onwe gị 2 bedroom ọ bụ ego ole gọọmenti ama na-emewu a na-enwe baraks na ọ bụ enwere baraks enwere baraks ebe ndị soja si bi otu a ka esi kwesị inwe ya ọ dị special for them ha nọrọ dị ya ka e wee nwee ike monitor nwe everything amara ndị pụrụ apụ mara when they are coming in ana onye ọbụla mgbe ọbụla akpọrọ ọza maka ihi na o nwere benefit ọ na-enweta from government ihe eji ụgwọ ka a ga-ejigide ụgwọ jie for how long anọkọtazie akwụ ọsọ family men ndị nwechara family n'ụlọ so ọ bụrụ na ị bịa n'anya ifu the way ha ji manage all these things na ọ gara so ebe ọ bụ nọ security na Nnamdi Kanu tinye ESN ọ bụ na na-anya na towards that angle onwe nke unu chọọ itinye n'ụlọ etinye ma ya bụ na ndị a well taken care of ka ha wee nwee ike discharge their duties etu o si kwesị ka hapụ anọkọta atụọ mmadụ aka so oge dị manụ na-ekwu okwu
Okay, now from your comment. This only solution is referendum. Ka anyị na-ekwu dị fa referendum adịrọ na your constitution. Ị ga-force nwa aka gọọmenti iji eme ya. Ị chọọ ka emee ya, ị ma na ị ga-aga through your government. Ị nwere representatives. Ihe this South East ya na-ekwu ji ada ụda kịta bụ na onye na-ekwu ya bụ senator. Anyị na-eme comment ma ọ na-ewe iwe ka anyị malụ that no amount of iwe ga-eme gị na ịma efolokwa the due process. Iwu mekata na ị ga-aga through the normal process which is your House of Rep members. Ọ bụ referendum abụghị gị ekwu ka eme, abụghị gị nwa ka ọ dị. Even ha nwa bụ senators ada anọkatakwa a na-sponsor bill as sponsor. Iwe wenite ya ọ gaa the first reading, emekwa ọ gaa the second reading. Oscar lụzie nke ahụ na mara na unu enwere hope pending ụbọchị a ga-akụ ya ha ma kpom. A na-akụ ya na upper chamber, na-akụ ya na lower chamber. Ịghọta? So ọ bụbeghị ihe referendum. Ọ bụrụ na anyị create one state, Anioma state, or join or South East. They create Ebonyi state, or join one nka, create Abia, or join one. They create Rivers, Jepapia na South East, Tia na South South. South South are these six states. Then South East are 4-5. Onye nke a na-epush. I hope na other senators ga-etinye on. Hope adibago side nke a which na Tinubu nwere ike like ka ya create ya ka ọ dịkwa na one of the things o mere achieve n'ụdị ihe na-agụ ya agụ. Ịghọtago? Ka ọ bụrụ na ya bịara nwee additional one state, so Nigeria abụrụzie 37 states. Ọ bụzie na aka ya create more. Ọ bụ na ọ dị n'iru ọ ya alaghị ka ọ bụ kịta onwe ike bụ na second term ya. So what am I saying? For this man be vocal about this thing, na-ekwu ya, efilu m na ọ kwesịrị ka ene ya anya. Ọ gbagogo nọọ ife anụnwa bụ ife a ga-eme udo adị. Why are we overlooking it? Why are we overlooking it? So the government of these various states I went in Southeast can ask. Or the one by the mind they say could me carry individuals who never na campaign. Olu mgbe mara ụzọ ebe ka Nnamdi Kanu nọ ka ịchọji ebe a ka ije fịa ọ dịka ọ dịghị n'obi mana ekwesịrị ekwu ya steady. Otu esi sponsor bill sponsor kwa ije channels ajụọ ha ajụ wee opportunity a kwuo ya. Enwe ebe kwuru si na gọvanọ anyị ya etinye nwa ọnụ na problem dị ona ebe ịma na ọ dị na court ikwuo na ọ dị na court m na ọ ka na-ekwu ya anwe okwu ya na-atọ ọchịsị ama na ọ dịghị n'obi na-ịchọ ka be anyị dị mma. Anyị kwetara na a na-win the war now against ụmụ ihe dị aṅaa na-emegasị na steeti like iburu mmadụ ndị mburu ịgbagbu mmadụ ịmaga all these things. Ọbara ha na-awụfu mgbe ni ọbara ha kwụsịnatana. Anyị kwupụrụ gọọmenti ma Enugu ma Anambra ma Abia ma Imo all drop significantly, especially n'Imo steeti. Akụkọ ọjọọ niile anyị na-anụ n'Imo steeti a na-asịkwa ụmụ mmadụ ka a na-agbagbu kwa ụmụnne mmadụ ka a na-agbagbu ya na-agba steeti. Chukwu enyego aka ọgụ a ndị amị jere nụọ na Okigwe I fro a significant drop na ụmụ disturbing videos anyị na-enwetasị. Onwe mgbe ị ga-etenya onwe ebe bụ na-eche ije kịta na South East ya egwu a na-atụ because ịma ihe dị na fonu ama ebe a na-asụbi ubi kwuru mkpu na-asị sasachizi na fon sasachizi. O nwere oge o nwere ọnọdụ ị ga-anọ efu na ihe amara akọrọ fonu tigo na moto buru je nwa ya ma ebe ebugu je ha nwere ike ịgbagbu ebe a ga na-asị ka afụ fonu igwe mepee fonu gị ewefu ndị ekechiri okwu ma ndị nwụrụ anwụ ma ọ bụrụ ewefuru ka ihe na-akọrọ polisi
ha sịghị ụmụ ebo IPOB esi mba, ebo Biafra Liberation Army esi mba, ajụọ gị ebo nke esi mba. Ka ezi ihe niile a na-eme na fon gị ka ehi ya na-akọwa nke ka ndị ọbụ edozie gị anya n'ahụ ọ bụrụ na ibu maakị asị na-agwọ ọgwụ, asị na-eji alụgwọ ọgwụ na-achọ ife a ga-eji ịfụ na mmiri na-eri gị akara aka onwe ọnọdụ ị ga-anọ ime akọwa nwa onwe gị ọfụma. So all those videos anyị na-afụkasị before ị ga-agwakwa onwe gị eziokwu fụ na the ten drop na taa ọ dịghịzi etu a. Oge a na-aba anọkọta egosi gị ofu RS 350 asị gị na ọkịta na-eburu onye nwe ebute ebe a efu Prado asị gị na-eburu onye ebute ụmụ ihe niile ahụ ọ drop na taa, which na in that video ka na commend the governor wee sị ya na sustain nwo these people ya maintain ha na ha ga-enye gị more than ha nyegoro. Ka ọ bụrụ na ị mere ya earlier na ya karịa score these losses and many families lose with their breadwinners, and those people ọpụpụ hapụ na those families can never recover in the next 20 years. They won't know where to start from. Ebe ka a ga-ebido na nwanne gị ji ego enwe ihe ọ na-eme ịma ka o si amaneji ga-ebe ka ị ga-ebido nwa adịghị ga-amana fụ na trauma ọnwụ ya sef ka o si wee the thing ga-enye ha nsogbu. Now gị bụ gọvanọ niile nọ na South East ma ọ dị politicians anyị nwere ụna afụ na nsogbu dị na South East anyị megidekwa mgbe ụfọdụ. Let's listen to the voice of the people. They own this government. This government belongs to them. Ọ bụrụ na unu mana ihe gbasara Maazị Nnamdi Kanu na ọ na-ewe unu iwe ama na ụma ahide ya. Ọ bụrụ na ịchọ ịdị political about it, fine. Then ka I believe kita na you guys are just being political by ị na-use ya mere campaign unu mgbe ọ bụla ọ sọrọ unu mgbe unu nwere the need ịna vote ndị mmadụ unu kwunitekwara anya ka onye ọbụla follow unu ozugbo kwete n'ihe unu na-ekwu. Onye nke a binikwe okwu Nnamdi Kanu, onye nke a binikwe ma o nwee otu ezigbo okwu a na-ekwu gbakọ ọnụ na aka na agbakọ kwanye nwada na omenọdụ awa n'afa gbakọ ọnụ kwuo ihe gbasara ya ma ọ bụ because ọ kwesịrị ihe a na-eme dilidali na nwere onye ọbụla maara ihe a na-ekwu bụ ka efolo ya ka use political solution, and political solution a bụ ebe a ga-ebido wee na-enyegasị some kind of conditions na-agbakasị arụ esi na ịma ewe ya ka ejebe court fa ga-edile gide gị 10 years onwebeghị ihe akọchatara ya. Onwebeghị ihe akọchatara ya na enwekwa onye si na go cry tire Nnamdi Kanu go buy for detention ụmụ bingos na Afrịka na nwanne ama nne ngwa na-ekwuva n'iwe na-ewe ya ino mana ebe nche ejue onye abụ your senior brother kedu ife ị ga-eme ọ efe ikwu kịta ka ị ga-agwa ya ị ga-eje ineji ebe ọ nọ iwe nwanne ahụ erukwe n'ọgwụ anyị na-emekwa ka anyị na-akụziri ụmụazị iwe ka ị ga-ewe ịdajụọ ịghọtago ka m esi nọla ebe a enwe nwanne m arụ na adịrọ nse ndị arịa ego nyagoro ọgwụ ma ya jụọ n'ọgwụ arụ adịghị onye nke gị ya jụọ n'ọgwụ so ịchọ ka ọ dị ndụ ịma the importance of health si n'ọlụfụ na nwanne gị a na-arụ adịrị ya ana ndị achọ ka ọ na-alụ treatment esizia gị nsọkwa ya bụrụ na mụ na gị na-eme ihe na ịmerụrụ m ahụ ịghọtago si nakwa na onye ahụ mpụta echi nụ na-arụ adịrọ gị ma isi m biko na-arụ adịrọ gị ana mma na nji ego si na maya ego ọgwụ
esi ngo ego mmanya kwuo nna m aya ego mmanya mana ifugokwa nke ọgwụ ni I don't think na o nwere onye Igbo ị ga-ejekwu si ya biko na-arụ adịrọgụ ya chọọ ọnụ gị ego ka igoro ọgwụ o jide ego a na maka ọ hapụ inye gị ya. It's not possible. Ada nwe ihe a na-ada ajọ njọ ya ajọ ifukwa mmiri ada ajọ njọ mmiri ajọ sọkwa ya bụrụ na ọ dị only last cup ị nwere n'ụlọ gị na onye a ga-eke eke ada ajọ njọ mmiri ajọ a na-ada ajọ ụlọ ngwụkwa efuru ụlọ ada ajọ njọ ụlọ ajọ na mmadụ na-aga anwụ na-achata ume ọchị ọbata bụ unu ka o zuo ike na ya wee sị ya ada eme. You can never lock the gate against a stranger. Omenala Igbo. So anyị nwa bụ ndị tolu n'ala Igbo na-ekwu omenala anyị na ime ejina anyị mmadụ that shelter, ime ejina anyị mmadụ mmiri and nni ya kpatara na onye Igbo ọbụla ikwupe nni ị ga-akpọrịrị mmadụ bịanụ ka anyị rie nni ịmakwa na akwa ama abịa nwezi ike enwe nke ya akpọ onye ahụ atụọ n'ada obi mgbawa ịgbanụ ya ahụ onye akpọ one old woman there nwaanyị a ya ka o rie nri m anaghị mana nwaanyị a dị ụsa na mụ abata skuul the only food for ndị renjicha dị akpụ renji enye ọfụma nye nwa ọmụọ ofe fọrọ afọ mmanya debere m ka m lie bifo mgbede ka o wee sie n'ime agụnọ isi akwụkwọ bata edozichara m nri ozugbo nna paasị dị nri n'elu tebụl nakwa dis woman nsị mma m nakwa nwaanyị a na-aga mma m achị ya ọkọwara akpọrọ nwaanyị asị ọchị ya nsị amaghị akpọkwa o yerikwe nri ma nwaanyị agbachitere nkịtị nwaanyị ewe bịa ifu iru oduwo nwaanyị abịakwa ka nwaanyị akwari onwe iwu na wit my mom onye ọzọ bụ mmanya akpọnye oku nri si akpọ ụfọ gịnị kwana kpọzie ego ntụ nne m achị ya nne m asị m kpọọnụ mmadụ oku nri ọ sị ya amamụnye nke na mana nwaanyị a jegidere wee bịa na nri m a tinye aka n'efere kwa aka tinye aka like egwuregwu mere dị akpụ mgbe ahụ na-ere oli ya na iri si n'ofe nke aka mara nwa na mụ akwa aka m hapụrụ the woman mara nwaanyị azụgodide nri zọzọbịa dị nwaanyị a consume my afternoon food si ya na odedi so o nwere ife a na-ada eji na-anyị mmadụ n'ala Igbo a na-akpọ oku nri mmiri ị ga-enye shelter ị ga-enye onye arụ na adịrọ ị ga-eneji ya n'ụlọ ọgwụ ọ ka isi eme n'ala Igbo bifo ma ndị ma ndị na-amarọ a na-eje n'ụlọ ọgwụ jee neta ndị arụ na adịrọ emebeghị ya bifo ndị ụka wee bịa tikwe asị a na-eme ihe baba job ya mụ ife bụ baba job otu a na-eje baba job bụ oge ụmụ okorobịa na agbọghọbịa na-ekunye banya community service onwe ihe ọzọ onye abara na bie edozisi eri ya bịa dozisi ya ka esi dozie ya edozisi ya ndị a ejewura ihe ọbụla ya nyere ha nara maka ọ voluntarily etu anyị si eme ya before n'ala Igbo those women, those widows, those helpless mothers a na-aba anọkata adị group of people jee gbagide mmiri gbajuchala ha mmiri na be ha zachasịa lụchasịa dia compound emechaa onwe roof na-ehi mmiri ma ndị ọzọ edozisiere ya ha nabakwa enwere ya n'ala Igbo ọ ka isi eme now anyị ama abụsịa these people ị nọrọ kịta efu na nwanne ego na-anwụ anwụ anyị agadosi aka n'ala onye si ya mee ihe ọ mere onye zubere ya kwuo for that this that anyị mana onye ọbụla ya taa ahụfụ nji ahụ mana mma anụ na nwanne m na-arụ adịrị ya ka mkpachie ana mma nọrọ ejide nwanne m so nwunye mgbachite nkịtị nwanne m ekwude cheki kwa ahụ ana m agwazighị nke a si onye Igbo na nna anyị ka anụ bụrụkwa my son mụ na ya na-ala ahụ di ya because nwa m agha na ebe a mụ nwa bịa nọrọ ka ihe nnọzi eme ịmakwa ihe bụ fatherhood all that fatherhood mere na nwoke
efu ọhịa. So many men nwunye ha nọ si Nigeria na abroad ndị nwere akwụkwọ wọchị ya ka ha si anata Nigeria. Ha na-anata ha abụghị maka nwunye ha, mana ha na-anata ka feel themselves as fathers. O nwere ebe m ji efu one man mfe adị ya nwaanyị ime a na-abata ị na-anyị ya mana ọya amụ the girl efe etu nwa ya I like metu o si kpọrọ ya na-aga nsị yes that fatherhood ọ na-efeel good ya. Ụdị mmadụ a na otu a nwa ya nọ na mmadụ edebi ya somewhere esi na ọ ejela ahụ ụla no. So can I follow this comment from Ebuko Okafor? See, you guys are buying yourself the more. The people that refuse to give you pot are blessing you with more states, and you are happy. One state in the north is bigger than 4 in southeast, so they can unite faster and make decisions more than the people in southeast. Open your eyes. These people don't like us. If you go where pointed in here. If you could now, what any point in here? In a quote from the angle of a pessimist. Anya mato na akakiko garaga. We are looking forward to better days. They create one more state kita. They create more chances in that chamber. 3 more senators and already. Ndiga influence will vote. Yetago nyanwa bụ voice na-ekwu okwu a kịta nọ ka nọgode na south wee na-ekwu ya. Ọ sịrị na ụmụ benefit dị na ya ma ha nọrọ ebe a wee na-ekwu ya. O nwere ihe kọrịa na Delta, o nwere ihe kọrịa na south. O nwere ihe kọrịa ndị Igbo bụ majority na Delta steeti. Igbo bụ majority na Delta steeti. Ọ nwa ichekiri ka ị ga-eji mara ha ka ọ urobo ka ndị ọzọ. Ọ nwa bụgodu majority. Ana ọmaala sigo na ya gafete ebe ka enwe equilibrium ka anyị nọlụgodo ịkwụ ewe na-ekwu ije na House of Rep inwekwa ya representatives more onwe ihe na-abata ọ na-abata be anyị oge enhance ife na-akpọ ya development. Ọ ihe ọ kwesịrị ịbụ at this time. Nyanwa na-ekwu ya, I expect others to join. Ka ekwu bịa si nwee 1 state more. Ka ama na-enwere 6 states na southeast. A na-enwe ya kịta ịfụ na o nwere ụdị cooperation ga-adịzi between Anioma na Anambra. Ịfụ na enwe ife dị ga-adịzi ga-ewebatakwu Anambra na Imo closer. Ya wetakwu Anioma na Imo state closer and other states. The closeness adị. Ndị anyị na-eje ayọ, ndị anyị na-eje agwa ka ha si na-asụkwa Igbo si na ha bụ ndị Igbo na-ama obi akwa na abụọ na-eje ke orie na afọ na ị na-agwa ya. Mana once ọ bụ South East kịta need ọzọ eji convince ya. You no go fit go convince am nyanwa amarago already. Okwu eruo ni ana. Ha enwego steeti nke ha kpọrọ nke ha. Maka odoro ya bụ na ya na 5 South East ya na-ekwu bụ so nke ndị Igbo. 5 a bụ nke ndị Igbo. So a join ukwu ha nwa. Ọ ya bụ ihe apụtazi kịta ọ na-asị gị na ya bụ Delta Igbo. Maka na enweghịzi anything Delta mgbe ahụ. Ọ ya asị m abụ m Anioma Igbo. Where are you from? Anioma Igbo. A na-akọ ụdị akụkọ akọ. Ejuzi ya sị I'm from Anioma. Ịmụrago. Ọ ziga, oh Anioma, wow. Ebe na Anioma. Ọ sị gị na ya bụ onye Ọgwachi. Onye ya bụ onye Iseluku. Onye ya bụ onye Asaba. Onye esie ya n'ofi ya. Ndị wakwanụ Anambra. Ebe kwanụ na Anambra. Ọ sị gị na Ọgbaru. Oh ya. Ifụlịa. There was anything like Delta Igbo.
the corporation ga-adị nwanne amazie na ya nwanne ya emekọba ife yibe ife okwu gbasara pọtụ ahụ efuru okwu gbasara pọtụ before pọtụ ahụ ga-enwe isi as otu anyị nọ kịta ma ọ bụrụ na ịbụ onye ghọtara ihe a na-eme at least 4 or 5 southeast states ga-anọkarị na the ruling party na-egekwa ntị ha ga-enwe more senators si na the ruling party ka ha wee nwee ike influence nwee vote ị ga-adị ready ịlọbi ị ga-eme itigasị ma ndị Hausa ma ndị ebe avụnụ a na-ebiudu briji ebiudu FFK ka ọ gịrị Femi Fani Kayode FFK ọ na-agwa gị oge a na-ebiudu gị na ndị a dị na mma ekwubia efu ndị ga-enye aka gbasị ị ga-ekwunite ya na house efu ndị ga-asị na ọ dị mma a na-ekwu ya na House of Rep a na-ekwu ya ebe ife a ka ya ekwugide onwe isi echena na onwe ike inwe isi because they deny on ya before ife a bụ before I get am before ada agụnye ya na-ekwu okwu ya kịta ife a ga-eme bụ how do we develop that sense etu anyị ga-esi wee banwuo ndị a ime ife anyị na-abụ ị ga-epenetrate ya ịnọrọ na-eme na ahapụ na anya eme ịnọrọ ka isi nọrọ ana onye ọbụla na-eche ụdị echiche ahụ ada aganwu fa ụfọdụ ji ebute onwe ha daanụ na-eme ihe a bụ ka o rite datị na ọchọ a na-azị ya according to ihe ọ jụrụ na na-ekwu na anyị na-egbu onwe anyị ọ ndị jụrụ inye anyị seaport get blesses ya with one more state this that na-anọkata ihe eme a na-anọkata ihe eme ihe mana a ga-alụ second Niger bridge ya sorry can you settle on something Yeah. That is no problem. Yes, surgeon can settle or 1 or 2. Can we peace of mind? I mean to say they laid down their life for you and I. Okay, in a response to somebody, Abi? No. Nke town, ime ka every town na fund their security. Every town ga-enwe their own. Mana ndị nke a when na serve as na anywhere within the Debbie of Central One. You got to go. So I hear about that. So for this our brother Kuloku can not try can call all of that na. Yeah. Afọkwa m bulldozer. Anyasị ka o ji jee abi. Na onwe na-agwa m na demolish shops ndị Igbo na Computer Village.
na Lagos State today. After that bulldozer ka ọ bụ for nke a o nwere bulldozer mfụ onye a na-report kwa anyị ndị mmadụ nọkwa n'ụlọ a na-alahụ ụlọ abịa ka edemolish ya na edemolish dị ụlọ nke a this night ka a na-report ụlọ ya. So nke a na anyị na-ekwu na ndị Igbo anyị ata n'ahụ now ka hapụ ịbụ na anyị hapụrụ ihe anyị na-ekwu ihe niile abụcha ihe anyị na-asọ bụ ebe ọ bụrụ na otu ha kụriri shops a each person n'ime ndị a before o nweta nwe ọnọdụ ebe ọ ga-anọkwa ana mgbe niile ọ ga na-achọzi ọ ya na-eri nri na-akwụrụ ihe a na-ekwu na nwere ebe m na-eje ị ga-aghọta ya. Sorry ka good. Ọ ga na-eri nri na-agba transport na ya na ndị ejenti ya wee na-eme kọlụ a na-agbagharị customers ya niile azi ka o esi wee na-relate to them onye bịa ọfụ ọzọ ya na-eji ya luzuo customers banye ebe ọzọ. Ihe nji wee welitelu gị ya bụ maka ije VDM bịa ịlata ndị na-azụ ọgwụ ndị be anya na-ama n'elu. Ihe gwụrụ m ike bụ na generation anyị nwere kịta bụ bunch of idiots maka chi ha na-awụ n'elu na-asị ha kwụọ ego na-asị ha kwụọ ego na-asị ha kwụọ ego na aba akwụchazi ya gị na-eme ewepụta anya chụpụghị ebe ahụ kwatakwata si egodo mgbe ihe ha mere how many months na kweje eme ebe a mee vidiyo gosi unu si ndị Igbo na ọ bụkwa ma m kwuo ngwa ụlọ na o nwere ka anyị si eme ihe ọ bụrụ na ụgwọ a ka ọ ya bịa kwuo ka ị nọrọ zụba